Facebook, please grant us permission to use this music and other musics that we'll be using today to do the broadcast. Thank you, Facebook. Please join. Share the program well. Let other people join too. Thank you. Have destroyed Alibo.
Anyị ga-adọbiri ya n'ebe a, ụmụnne m. Anyị ga-adọbiri ya n'ebe a. Ụwa maka mma. Ụwa Chineke kere mara mma. O kechara ụwa kezie ya ọfụma ọfụma. Abụrụzie anyị nwa ndị nọ n'ụwa. Anyị nwa bụ ndị ekere eke. A na-ekwu ndị nọ n'ụwa. Ụwa nke mma bụ ala Igbo, ebe a mụrụ anyị. Na-ebidozi ebe mgbasa ya ka ụwa niile ha. A sị na a ga-ebido ogodi n'ụlọ mara mma pụwa ezi. Onye ndị Igbo kwuru. Ala Igbo ahaziri ọfụma ọfụma. Ma iwe ụmụaka oge anyị na-eto. Ihe niile nọ n'ala Igbo ahazirie. Ya dị n'anya ya n'anya ya. Dowe n'oji n'oji. Hazie ya isi. Ebe niile mmadụ gbakọrọ. Ihe gbasara ala Igbo abụrụ ihe dị mma. Tupu anyị aga n'iru, ụmụnne m na ụmụnna m, Igbo ndị ọma mụrụ m, ndị m na-eji eme ọnụ, anyị ga-asị ka anyị bugodu ụzọ kene nwanne anyị nwoke, Maazị Godi Ezike, maka egwu ọma nke ahụ o nyere anyị. Jigwu anyị n'ụwa mara mma. Ihe bụ egwu tara nchara. Egwu akụrụ ma alaka dị mma. Egwu akụrụ ma ndị mmadụ na-enyote na o nwere ihe mgbanwe obiakaje n'ala Igbo. Ha dọ aka na ntị. Ọtụtụ ndị mmadụ ji egwu dị iche iche dọ aka na ntị. Gwa ụmụ Igbo. N'ala Igbo agbanwomela. And ile anya oge ala Igbo bidoro gbanwome wụ kamgbe alụchara agha. Kamgbe ndị Naịjirịa na ndị Britain na ndị ọgọ ozi ha burula agha bata n'ala Igbo. Mgbe ha na-abịa, ebu ha agwụ nshi ha bịa. Ebu ha Amadioha ha bịa. Ebu ha Mami Wọta ha bịa. N'ụdị dị iche iche. Ha bịaruo mee ka Igbo na Awụsa gbaa nsụgwa. Ha bịaruo mee ka ndị Igbo na ndị Awụsa mekọta ihe. Ha bịaruo mee ka ụmụ agbọghọ Igbo na ndị ụmụ nwanyị Igbo na ndị Awụsa ndị na-ebeghị ugwu bịa mekọta ihe ọnụ. Merụọ ala Igbo. Ala Igbo emerụọ. Kamgbe ahụ webeghị mmekwata. Ụmụnne m, amụ nwanne m nwanyị Nwada Rosemary Williams, onye nke na ụmụra na ọfụma na ihe eji mara m bụ Amazon. Mana ụbọchị taa bụ ọnwa 6, mkpụrụ ụbọchị 5 n'ime ya. Taa bụ mkpụrụ ụbọchị 5 n'ime ọnwa 6 n'ime afọ
2023. Ịbịa n'omenala Igbo, akara eji mara Igbo, Igbo na-eji ahịa agụ ụbọchị. A na-agụ n'izu n'izu, izu anọ, izu atọ, izu abụọ. Ọhịa eji mara anyị. Tupu ndị ọcha eweta ihe ha kpọrọ kalenda, Igbo nweleri kalenda nke ha. Igbo nwere ahịa eji agụ ụbọchị. Na n'ime ahịa ndị Igbo, n'Igbo Calendar Market Day, n'ụbọchị taa bụ ahịa Eke. Ahịa Eke ka anyị na-asị ka Eke ketara anyị ihe ọma, ketara anyị ahụike, ketara anyị ndụ ogologo, ịhụnanya, ọmụmụ, mmụba na ihe dị mma. Mana ụbọchị taa bụ ahịa Eke ka anyị na-akpọku ndị ichie, ndị egede na ndị ọzọ ka ha were aka ike, were anya ike kefuo ihe ọjọọ ọbụla na-abata n'ala Igbo. Njọ abatago n'ala Igbo. Ihe a na-achọzi na-awụ ele otu esi achụpụ njọ batara n'ala Igbo. Ọ ya ka anyị ji si na njọ ime akwa onye kwena ka ọ bụọ, maka kwa ahụ bụọ ya fesa, a ga-enwe ndị ogologo, nwee ndị mkpụmkpụ, nwee ndị buru ibu, nwee ndị mere kpịrịkpịrị. A ga-enwe ndị anya waga waga, nwee ndị anya udo, maka na njọ bụrụ njọ bụ ihe ọjọọ. Njọ dịdị enwede anya udo ma ọ dị ma ọlị. Maka ka anyị ji bụrụ mmadụ, anyị gakwa ekwusi agakwa enwe ndị anya dị mma n'ime ha. Kama na ihe ọjọọ bụ ihe ọjọọ. Ihe ọjọọ anaghị eweta mma. Ụmụnne m, njọ abụọla. Njọ yiri akwa n'ala Igbo ma abụọ. Ọ bụọla bụsa ihe karịrị akarị. Enwere ndị aka ha toro ogologo, nwee ndị akpịrị ha toro ogologo, nwee ndị anya ha gbara ọkpụrụkpụ, nwee ndị ụkwụ ha chere acha, nwee ndị afọ ha toro eto, nwee ndị na-amakwahụ ka esi ekwu okwu na ka esi ahazi okwu. Njọ abụọla n'ala Igbo. Ma oge njọ a bidoro bụọ bụ oge ndị Nigeria gọọmenti na ndị Britain na ndị ọgọ ozi ha burula agha, buru ọgụ, nsogbu, ekworo na ihe ọjọọ bubata n'ala Igbo n'ime afọ 1967 through 1970. Ma o bidokwe mgbe ahụ, o tego ha gbumere ụmụ Igbo, nke mere na 1966 nwanne anyị nwoke bụ Odimegwu Ojukwu na ụmụnne anyị ndị ka ekwadoro ya n'oge ahụ. O bịara sị na ihe akarịala, ọkụ enwufeela ofe, ka ha ga-esi mee kwụsị ihe ndị a na-emenụ. Ha nukatịa okwenwuhe omume, ma banyezie zọba okwu n'ime afọ 1967. Ọkụ abịa nwee karịa ka o nwere enwu. Ojukwu ji si na akachiele kpụkpụrụ, si na akabichieli ya, onwe ya hụ afọ Igbo a ga-egbu. Ma o nwekwana onye obi ịkara ya krọsụa bịa wụsị na a ga-egbu ụmụ Igbo. Ndị niile mara aka n'ihu gafee ụkpụrụ ahụ ọ kpụrụ, onweghị nke eji anya udola, ahụ gwụrụ ha agwụ na ndị eke dị ndụla. Ndị ka ala Igbo lokwurenu, ala Igbo lụrụ ha, losie ha ike. Ụmụnne m, ihe ọjọọ abatala n'ala Igbo. Ugbu na ndị mmadụ na-achọzi ka ha fọjuo akpa, ha adịghị achọzikwe ọdịmma ndị Igbo. Oge anyị bụ ụmụaka, anyị na-eto eto, echetala m o nwere egwu ha na-agụ,
I think na ọwụ ndị Arọchukwu gụrụ egwu ahụ. Asị, ewo naanị m azụla nwa, ewo naanị m azụla nwa, naanị m azụla nwa, onye naanị ya zụrụ nwa, ọ na-eme ya n'obi ka ihe mwute mere ya. Ewo naanị m azụla nwa, ewo naanị m azụla nwa, naanị m azụla nwa, onye naanị ya zụrụ nwa, ọ na-eme ya n'obi ka ihe mwute mere ya. N'oge ndị mma ahụ, oge ndị mma gboo, amụọ nwa bụ nwa ọra, ọha na eze, a na-agụ nwa ọha, obi ọra, aha ndị mere ka a sị na nwa bụ nwa ezinụlọ. Nwa abụghị nwa ofu nwoke maọbụ ofu nwanyị. Ụmụ amụrụ amụ, ịmụ aha ga-enweghị ihe iji azụ nwa. Nwanne gị nwoke ma nwanne gị nwaanyị nọ gị n'akụkụ ka aka tịpụrụ, ya enyela gị aka. Gị bịa ga kpọrọ nwa nwanne gị ga-eje mụọ ya ahịa. Gị bịa ga kpọrọ nwa nwanne gị, ya agbaala gị odibo. Gị were anya ọma lezie nwa ahụ, ya tokwana, gị tinye na ụlọ akwụkwọ, ya gụọ akwụkwọ, gụtakwa, ya pụta, ya kpọrọ ndị ọzọ. Onye azụrụ azụ ya azụ ibie, onye nye n'aka ya enye n'ibie. Ọhịa eji mara obodo anyị, ọhịa eji mara ala Igbo. Nwa ọha ọ nọ n'ọgbọ, Adaọra, Obiọra, ihe niile ndị a bụcha ihe ọha gosi na Igbo na-agbakọ ọnụ anyụ mmamịrị, maka ha kwuru na agbakọ ọnụ nyụọ mmamịrị ọgba ụfụfụ. Ma ugbu a ụmụnne anyị ewerela anyị ji zụrụ ahịa. Ndị niile ala Igbo meziri oge ha dị obere ewerela ha anyị ji zụrụ ahịa. Ka isi pụta ebe na ụzọ anụghị ya echi ọnwụ. Peter Obi, ihe asị na ndị ọbụla nwata na-ebe akwa na-atụ aka, ya becha ya atụ aka dị ya becha ya atụ aka. Ma ọ bụrụ na nne anụghị dị ya, nne ya na ya esi na nwata na-ebe akwa, ya na-arụ aka, jee chọọ ya ma lawu ala, ma nne ya anụghị ya, nne ya na ya. Maka na ọ nwata na-ebe akwa, ya achọ nne ya na-achọ nne ya. Peter Obi, ị ga-ebili gaa mezie ihe ndị a imebiri. Ị ga-ebili gaa mezie ihe ndị imebiri, Peter Obi. Anyị apụchala. Ndị Igbo, ndị Biafra jụrụ ajụ na ha ga-emekwa elekshọn ọzọ, ha ga-eme ntuli aka elu ọzọ n'ala Naịjirịa. Peter Obi ga-aga ije abalị. Ị gara ije abalị, yara ebe ị gara pụta, chieho yara ebe ị bịanyere aka ya, ma chieho gaa lọta pụta, agịhụ na-anọ n'ihu. Ma mara na ihe eji mara Igbo bụ onye ayala nwanne ya. Peter Obi asị onye ayala nwanne ya ga-eje yara ụmụ Igbo. Ya dị aka ihe ị bịara iji bịa dọgharịa anya, mee ka ọtụtụ imirikiti imi ndị Igbo soro gị n'azụ. Peter Obi, ị ga-aga megharịa ahịa ahụ i mere. Gị laba, ụra akpụkwụla go. Ị kwesịrị inwe ụra aga n'anya, maka ọ bụrụ na ịlaje laba, ụra bụrụ gị, ụra ahụ agaghị awụ ezigbo ụra to you. Peter Obi,
imegharịrị ụmụ Igbo anya ma gị ma ndị gị ha so. Peter Obi, bilie ga-emezie ihe imebiri. Agbamla ahịa anyị nọ na Naịjirịa a na-agba ya ọkụ. Peter Obi, ị hụrụ na ahịa ụmụ Igbo nọ na Abuja, UTC Abuja na-agbalị ọkụ. Peter Obi, ị hụrụ na ụmụnne ndị nọ n'Ọgbaru, Enugu steeti na-ebibiele ha. Peter Obi, ị hụrụ na agwara gị si ebe ahụ ị na-aga pụta n'ụzọ anọghị ya ka ị bịa nyere anyị aka ka anyị nweta obodo anyị bụ Biafra. Gị chọgawa Naijiria. Peter Obi dị n'anyịrị ịgọnahịrịla ụmụ Igbo chagi ha chọhụ Biafra, aga ịchọga Naijiria, ma ha sokwe gị ka ha megba gị ihu. Ịma na ụmụ IPOB wọnụrụ gị. Anyị gwara gị agwa chebe ha ịgaji n'ụzọ anọghị ya. Ga-eje bịanye aka gị na Boris Johnson na Katrina Lynn, ndị ka nọ na Britain. Unu eme ọnwa ihe unu mere iji abalị unu gara. Peter Obi, iduhiere ụmụ Igbo ga-mezie. You owe them. Iji ụmụ Igbo ụgwọ. Ahịa ya na-agba ọkụ. Emecha ya apịhọcha gị aka nara gị ihe ị nwere. Ga-alaba ha. Ọwụhụkwa nga o biri. Ga-emezighị onye ọ ga-awa isi nka gị. Ga-emezighị ihe ị mebiri, ọ ga-awa isi nka gị. Peter Obi, ị ga-ebili mezie ihe ị mebiri, ma ga-emezighị onye ọ wa isi nka gị. Chief Dr. Emmanuel Iwuanyanwụ, agịnawu onye isi ndị ọha na eze nọ taa. Okwu mbụsị kwuru ma ị mere interview gị, ejila eme ihe mgbasa ozi. Ịchọ gị ga-gee ya. Otu isi kwụsị ụmụ Igbo ọnụ na Lagos, ndị nọ na Abuja, ndị chọrọ ichigharị ihu, leme ihu n'ụlọ, bulata ahịa ha. Gị si gị kpọrọ ha ka onye ọbụla kwụsị. Aga kpọọ ndị enyi gị nọ n'ala Yoruba, mmadụ abụọ ka atọ. Asị gị that they should stay. Chief Dr. Emmanuel Iwuanyanwụ, yara ihe ị ga-eme kpọlata ụmụ Igbo nọ Lagos, nọ n'ala Yoruba, na ndị nọ n'ugwu Hausa. Yari plan atụmatụ ị ga-eti ige n'ala iji arụ na ha ahịa n'ala Igbo. Bulaya ahịa ha ala Igbo. Anyị achọghị ụmụ Igbo ịnụ na ebe ahụ. Anyị nwere mmiri eji eme seaport. Ịbịa na Bakassi, anyị nwere mmiri. Gị bịa na Ọnịcha, anyị nwere mmiri. Gị bịa na Enugu steeti, anyị nwere mmiri. Gị bịa n'Imo steeti, anyị nwere mmiri. Na ụzọ Ụmụahịa in Abia steeti, anyị nwere mmiri. Mmiri anyị juru eju na Rivers steeti, ebe a na-egbu azụ, ebe a na-esi gbakenu, ship na-aga ha. Chigharịa ihu, ma ihu cheme n'ihu one Nigeria, ọ gaghị adaba. Chief Dr. Emmanuel Iwuanyanwụ, chigharịa ihu, lọghachite n'ụkwụ Idomere n'ohi ụzọ, leme anya na one Nigeria, ọ gaghị adaba. Kpọla ya ụmụ Igbo nọ na mba ọzọ, Yoruba wụ mba ọzọ, Hausa wụ mba ọzọ, Fulani wụ mba ọzọ, obodo anyị wụ ala Igbo.
Igbo nation, bring them home. Agina wo isi ndị ọha na eze. Ahụbekwa m ihe imere ka m ịbatara o. Ọwụghị ikwu otu ụka ga-aba ha. Ndị Yoruba na-arụgbu anyị, ha bịa ha naranụ atụmatụ nọ, naranụ information. We are the south across the border handshake. Who is shaking hand with you? They are shaking hand to collect information from you. Ndị eriri ọgbasara maka nga unu bibara unu aba. Ụmụaka na bibachara ebiba. Ezinu akwado oli ọfụma. Ma ndị ya ekwebe akwa ya ụmụnne anyị ndị nọ n'ụlọ. Ndị na-ahụ ogiri kwanye na nri. Ndị na-ahụ ogiri kwanye na nri. Mụnụ nwa pụrụ ọnụ, politicians, rich men, rich women, a na-ekwu n'elu, unu na-ekwu n'ala. Unu ga-echigharị ihu. Lema anya n'ụlọ. Nwanne anyị nwoke Prọfesọ Anthony Ejiofor, onye isi ndị WIC, World Igbo Congress leader, Prọfesọ Ejiofor, ugbu ịhụna na Peter Obi adala. Ịhụna na Peter Obi arịa aja ọchị ara. Ịhụna na Peter Obi enweghị ebe o ji azụga. Ụbọchị eruele. Echetara m ihe i kwuru. Ụbọchị anyị nwere conference. Isi Peter Obi win na ọ dị mma. Na ọ ga-enyere unu aka. Mana o win hụkwa na ọ bụrụzie the best. Ebe a ga-esi mee ihe aga. Peter Obi win. O win hụ na ịhụ na whichever way. O doolu ụwa na eze anya, doo ewu na ọkụkọ anya, na Peter Obi arịa aja ọchịara. Ụmụ Igbo kwadorie. Ndị Naịjirịa kwadorie. Ma ịhụnanya ha ịgbagakwa nọchi, o mekata ha enyi ehu, na agakwa ha nanị ahụ. The same thing has happened. So ugbu na elee atụmatụ ọzọ iji n'aka. Anyị siri kpọlaya ụmụ Igbo leme ha anya n'ụzọ. Dasụ kpọlaya ha leme ha anya n'ụlọ. Ndị ka nye ha nụ n'ohi ụzọ, rụgharịa nụ ha anya, weghachi ha ala Igbo. Commercial centers anyị to back to ala Igbo. Refinery back to ala Igbo. All these pipes section ala Igbo buju ugwu Awụsa, tirienu he, kurienu he. Unu bịa na-ewere ego anyị na-eje enye Dangote. Were ihe akụnụba anyị na-eje enye ndị Fulani. Ihere emegbu ekwenu. Politicians nọ n'ala Igbo, ihere emegbu ekwenu. Politicians niile nọ n'ala Igbo, ma nwoke ma nwaanyị, ma ezinụlọ nụ, ihere emegbu ekwenu. Nnụwu ndị abụrụ ọnụ. Ihere megbuenu. Na-ekwezi ife. Gị na Tinubu elemaghị unu otu ọgbọ. Ị na ịga nga ahụ na-eme ka ihe. Tinubu na-awaga. Asị ndị Igbo wagụ, elebe agụ kenu. Atụrụ aka wodi unu shi ike. Bilienu je mezienu ihe ndị unu mebiri. Mezienu ya. Mụ na emebji hụ ya. Ọkwa iwawu ndị ke nna ha nọ na. Ụmụ youth. Anyị ga-eme sure that mụ ndị nwoke ma ndị nwanyị ma ndị youth anyị ga-akpa na ọkụ n'ukwu. Obodo ha ga-abalị anụ. Ndị echekwara si because na atụchala election. Because na Tinubu abịala. Because na kemele. Ahụ ga-aha nga ahụ. Ọ gakwa ha nga ahụ. Ọ gaghị ha nga ahụ. Ugbu Kanu ga-ahụ ihe na ụchọgị. Ma nwoke ha kpọrọ
Peter Mba, nwoke ha kpọrọ Peter Mba siawo onye Enugu steeti. Onye Yoruba ahụ akpọrọ Peter Mba siawo Enugu steeti. Ama mma ọwụ Mba kpọrọ ya ọjọs ka atili ahụ Igbo. Ọ bakara ugbu na o gosila na ya wo ya Hausa efulefu. The same thing. The same thing. Onye a mere Soludo, Chukwuma Soludo. The same thing Chukwuma Soludo mere the first day as well in. Soludo started with IPOB. That he will cripple IPOB. And Soludo dealt with my people. Soludo, Orilaganyana, IPOB, we will never forget. And now Peter Mba Abatla, the first day as well in. Yasi, Ayajumu IPOB eri. Peter Mba, ocha hedu na mragi. Okwere pruhu gị n'ike. Nwewasịa gị ahụ. Gamasi na ahari ala Igbo anyị nọ ya. Peter Mba imekwurule. Ịbara baba agịsị ahụ gị na ụmụ IPOB. Ọgwụ gị ga-alụgide kwishie. Ala Igbo nyere gị ndụ. Ala Igbo ga-anarakwa gị ndụ ahụ. Ma gị si na ala Igbo ara gị mma. You have to. Because ngono ha si na ụmụ Igbo agaghị anụ. Nku ga-akpasịchanụ kpamkpamkpam. Ala Igbo aga-echenu. Mmanụ ma ihe unu nwe. Aga m ahachi ya nga taa. Amụ nwanne m nwanyị. Nwada Rosemary Williams, aka the Amazon. Onye ọbụla nọ n'ọchịchị si n'ala Igbo arị ya mma, ala Igbo ga-akpapụ ya. Onye si na ya ga-egbuchicha ụmụ Igbo in order to be n'ọchịchị nke anọ, ala Igbo ga-akpapụ gị, kpapụ ihe niile, ihe nwe gị na ka inwe. Ihe anyị nụrụ onye nụrụ, onye si ibe ya nụrụ ọnwụ kpọọ ya n'ihu, nkukwa ya, kwajicha ya ma. Anyị ụmụ Biafra, anyị ụmụ Igbo, onye si ala Igbo arụ ya ma ya kwụrụ ali. Onye si ala Igbo arụ ya mma ya kwụrụ ali. Anyị aga-eji anya ọma na-ele onye si na ala ya ha arụ ya mma. If you don't like us, ụmụ Igbo ga-akwụrụ ali. Igbo ndị ọma mụrụ m ekelele m unu. Ndị niile si ala Igbo rị ha mma. Ndị niile si na ihe ọma rị ha mma. Ndị niile si na ọganihu kwesịrị ịnụ n'ala Igbo. Ọganihu wuru nke unu. Ihe ọma zue n'ahụ. Udo dịrị unu niile. Ma ndị niile si na ha ga-eji mkpụrụ anya abụọ ahụ ụmụ Igbo, ọnwụ ga-akpọ ha ihu. Ise, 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 ise.